Una manota tabu 22nd of January 2022. Anyị na-echeta ọmụmụ Lolo Princess Ogechukwu Jennifer Okonkwo. Happy birthday to you. Ezi nwunye Tochukwu John Okonkwo. Onye ọma Tochukwu na-ese gị. Mụbụ Chukwu emeka omeje Chukwu na ọkwadoro m ọfụma. Onye ọma Tochukwu nwa m Ivane Mamaka. onye ọma na musi ibili Ivane Medisha. na Chukwu gọziri anyị. Happy birthday to you. Princess Ogechukwu Jennifer Okonkwo. Happy birthday to you. Ezi nwanyị dukọnụ. Happy birthday to you. Ọdụkọna mbale chabanu. Happy birthday to you. Ezi ogolibuna. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Princess Ogechukwu. Asa woman nwanyọma onyọma keneliyo. Asa woman onye ọma Amaguze kisi pụtanụ. onye ọma n'ịnọsianụ omeje na mụ bunyere gị ike. Asị gị ga-aba n'ilu Ogechukwu. mmadụ ahụ n'igbochi. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Princess Ogechukwu Jennifer Okonkwo. Happy birthday to you. Tata bụ ncheta ọmụmụ ya. Happy birthday to you. Happy birthday to you. Ezigbo nwunye. Happy birthday Tochukwu John Okonkwo. Happy birthday to you. Managing Director Chukwu Nwanyọma. Dozie Hotel and Suites Abuja. Jennifer Okonkwo. Happy birthday to you. Nanya si m were egwu a wee wishibe ni happy birthday. Ivane Mamakano. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Princess Ogechukwu. Happy birthday to you. Happy birthday to you. Nwanyọma. Happy birthday to you once again. Lolo Princess Ogechukwu Jennifer Okonkwo. Nwanyị magide mma mmalụ n'eze Ebony Black. Anyị si na ịdụ ụkọ na mba wee bịaduzie ofu na mba. Ezidi Chief Tochukwu John Okonkwo. Aka onye wetalụ nke izizi na South America na South. Hey, onye ọ bụ Managing Director Dozie Hotel and Suites and Supermarket Abuja Gwagwarada. Ebe anyị na-ayọle nkwa. Wesi nwere egwu a ka m wushibe ezi ogole nwanyọma. Happy birthday Jennifer nwanyọma.